Una ka pack no cotton. Olo chigi. Mbamba. Ah, umama. Wana bata from travel. Ah, umuchukwu. Ndika. Awa. Na ona pack zi machine ni rubia mun. Non na wali henge bem. Ejo mono chimu. No. Ma bi ba film na ya da. Don't worry. I go humble una. Ma humble mun tani me. Hona ya do ofu. Na pack machine ni rubia mun so ba dolo. Ma hetu n'egwu na arụkọ mmanụ nwoke dị. Ya kan na sitem dem mutilo okpo na my prime bi pade ko na abo ayalo okpo nyasa kan na asa bozo na matala aru ma chikoto bozo na abo onu kan na egu abada no man I me meeting nwanne nya bu me travel na no ya to ta juju o ko na meeting na me wo almost no makunu a akpọ n'ọnụ ụfọdụ okwu n'ọkụ nkwapụ na ya adị njọ ụfọdụ ọkpa na anị mba especially nke a na tas that boy Daddy nkenke past London ya chụpụ unu ọmụa kọọdụ fame gidigbam so that enwe m ike ikwu n'ihe ọjọọ I'm a man of God ije na akwụkwọ this guy Takaiya is there at the end the coaching na una man ya to 10,000 k you means per head. Point when I'm 10,000 no maka per head. I've seen no pull up na I hope ngo semba. Ntoru. oge dollar nka 20,000. If you na kwa kita na n'isi aye bụ 10,000 because obura per family. No. 10,000. We to unu. Email of man. Yes. Email of man. Yeah, I'm any 20,000. Yes. Email of man. If man can egu mbe ne fum na enyi ya. Mba egu kan egu. Akwa na egu ka ị Egu. Egu my brother. Mba. Yeah. Mgbe ntiri okpo. Those are 20,000. 20,000. Yeah. Okay, so bad. Oh, can join I me follow you before na una can da go no ku. Come here kwa nkara. Beba. Anu go scores ge. E wan no. Anu m kese me meeting we sika kwapura anyị ngwungwu maka 10,000 ọkụ ya. 10,000. Ọkụ ya. Nkwu. The only thing nkwu bụ na I had to 7,000 for toilet. Come here and see. So you can nkwu. 7,000. So 7,000. Chelewe. Na che kọwatara m na ọ bụrụ 10,000 na ka atọ na ego toilet. Mba o. Ka 7,000 ọ per head ka ọ per family. 7,000 per family. Oga na pastor no gana mistake. Okara kana tiba brother. Oge bana. KMN. Pastor na like 20,000 so 20,000 ka atọ. Ije yenye pastor ego. Ya to 7,000. Jebe kwa ba o mepe shop, o mepe supermarket. We supermarket offer. Jebe just isi ebe apụọ. Ida abata street aya n'isi o ebe o mepe supermarket. Jekwe kenali ego gị 7,000 ka akwụ. Oh, Chineke. Never. Fiji we gwa na 10,000 ka akwụ na. Okay, aspect of money here, man. Aspect of money here, man. Can make soon. Oh, prank. You might get them on social media. Oh, prank, I'm going to. But I got my yard. You have to 7,000 per family.
Ana ka ọ na-egwuregwu gị na. E ka na-egwusi. Ya na ama ndị ndị ya na-egwusi egwuregwu. Ana ma na-egwusi egwuregwu a. Aya dịkwa. Bata ya dị wepụta ego abịa ya. Yes, yes. First thing ihe eme na bata ya. Never ntị adịla. Ebe ya bụ supermarket wa. Wow. Ai pụ ebe a. Wow. You will explain tire. You go explain because no evidence. What's your money, Osbiko? Chuma! Hello, Chuma! Mwana tinekwu. Biko, send them go no back yo. Send them go no back. Achọzi m. Ibu go no se goda, ọ nọ n'ụzọ. Mba. Send go back. Yala chi azụ.